Aga dera idum na mana hatuko kikabiama. Ekene diri Chineke, onye mere ka ọ dị otu a tata. Maka na o weziga Chineke, ihe a mere taa agaghị eme. Ọ bụ site n'ike nke Chineke na uche Chineke, ọ bụ eziokwu. Mana ọ ga-adịrị Chineke na mma. N'aha Chukwu okike abịa. May the soul of our beloved sister rest in peace. N'aha Chukwu okike abịa. Aha bụ Maazị Prince William Chukwuemeka, bụrụ adị Adam Prince aka Champion Master. And by the special grace of God, anọ m ebe a taata, akwụ m ebe a site na the privilege of IPOB leadership. Maazị Nnamdi Ugwukalu. Ọ ga-adịrị Maazị Nnamdi Kanu na mma n'aha Chukwu okike abịa. Ọ ga-adịrị IPOB na mma n'aha Chukwu okike abịa. Ọ ga-adịrị our national coordinator, Maazị Ikechukwu Ugwuọha na mma n'aha Chukwu okike abịa. Maazị, ọ ga-adịrị gị na mma. Ọ ga-adịrị gị na mma. IPOB achọrọ m ịbụ ụzọ kelee ndị kpọpụtara m ebe a n'ihi na o weziga ha agaghị m akwụ ebe a taa ọkwa eziokwu. And my beloved brother Maazị Ogbonna, ọ ga-adịrị gị na mma. Ife a mere ka agaghị eme ọzọ, ogologo na-arụsi ike na abụchi gị. Ị ga-adị ndụ Biafra abịa na mmezu. Ị ga-adị ndụ celebrate Biafra n'aha Chukwu okike abịa. Ife anyị nọ tata bụ ka anyị napụta ụmụ anyị na ụmụ anyị site n'aka ndị Zuu bụ Naijiria. Ọ bụ eziokwu. Our beloved sister bụ onye napụrụ anyị taa. Ọ napụrụ anyị n'ụwa na ọ napụrụ anyị na mmụọ. Ọ gara na mmụọ ịnọrọ anyị ọgụ ka Biafra nwee ike dị ọsịsọ. Ọ ga-adịkwara ya na mma n'aha Chukwu okike abịa. Betu nwanne gị na-akasị na Biafra anatago. Betu nwanne gị akasị na Biafra anatago. Biafra anatago n'aha Chukwu okike abịa. Ụmụ Biafra na-abịakene bekene. Biafra anatago. Igbo ụmụ mmadụ nnọọ. Igbo ụmụ mmadụ anatago. Ụmụ Biafra na-aje eje. Biafra anatago.